Operation Bring Your Factory Home. Do you know that this company in Ozobro called Sea Hub Oil? Do you know they manufactured engine oil, car oil, machine oil, any type of motorcycle oil, any oil you can dream of that engine use? Sea Hub Oil is manufacturing it in Ozobro and is employing more than 3,000 youth in that particular company. This is what we actually need in Igboland. Operation Bring Your Factory. Bring that development you want to build in another land. Build it in your village. People will look for you. We are in digital generation where you can go to your phone and say, wow, this kind of thing is displayed. They will come there and look for you. Hence, you have what they want. So I'm going to play the video for you to watch this inside this factory and see what is going on in that place. This company you are seeing here now is right live in Ozobro. Watch the video before we come back and continue. Hey, ewe mepanyam na muo. Eba batalefa aketa u Seahorse Lubricant Technology Nigeria Limited. Eba na lu Seahorse Oil. All kinds of different oils na Ozobro. Na anyu na fu mwabogo bia ewuru n'ọrụ na factory. Neko nwa agbọghọ bịa n'ebe a si na-agbasi mbọ ike. Agwara m unu wee sị na nwa agbọghọ bịa sị na ọrụ adịghọ, ịma na ọrụ akwụna dị ya n'anya. Ị na-ekesa ụmụazị anya ịfụ na ha ọnwụ na hapụta ọrụ hookup. Ya gwa gị 30,000 ihe akwa maka na ụmụazị chara acha. Abaruru m ebe a wee fụ na Chineke azọ na ndị Igbo ekpele. N'ọzikwa anyị nwa imetọpụ nke dịrị mmadụ ka ọ fọsịrị. Wee baru ebe a wee negharịcha anya wee fụ ka space dị ebe a ha. Wee sị ekene dịrị Chineke n'isi His Royal Majesty Chukwuebuka Nwonunkwo ezi Igbo gburugburu na Benin Republic. Wee sị na ya adịrịghị mma maka na o nwere onye ya wụọ wụrụ ka o nwetara ụdị space a ịlụ factory. Ụfọdụ na-ewere eje ruo ebe a na-agba awantịlọ. Ama m na ị na-alụ ebe a na-agba awantịlọ ka ụmụ agbọghọ be anyị hapụzi ịrụ ọrụ je gbawa awantịlọ. Ịpụtakwa isoro na-esi na ụmụazị be anyị naziri n'iyi onye chọrọ ịnụ nwaanyị na jebe ugwu Awụsa. Ekwukwana m wee sị na oge ruo na mgbe anyị achọ ndị niile a Chineke akpọghị oku kpọrọ onwefa ji space wee na-emekọrọ ụlọ ụka na-anakọrọ ndị ụmụ agadi nwaanyị ego na-ana tithe na-ana offering na-ana seed of faith. Ewere space anyị eji wee rụ factory ka ihe ọma bata n'ala Igbo ka ndị na-enweghị ọrụ wee nwee ọrụ ka ụmụ agbọghọbịa wee rụba ọrụ hapụ ọrụ akwụna hapụ ọrụ hookup hapụ ọrụ ashawo ka ụmụ okorobịa hapụ ọrụ yahoo hapụ ọrụ ije zuo ohi ịma aka na akpa. Achọ onye ọbụla nwere nnukwu space Chineke akpọghị okwu ji egwu wayo anata ya were rụọla anyị factory biko na ọkabara ya uru. Ọ bụrụ mgbe every week a na-eti crusade na-eti midweek service a na-anakọrọ anyị nke eji anagide nwa agbọghọbịa nasisi anyị ego o ji n'akpa. Kedu ife ọzọ ya enwe option da na ịchọba nwoke ya edine ka onye ya ego. Mana ị na-anya ebe ifu ife Chukwuebuka Nwonunkwo ji nke wee mee o ji nke wee rụọ factory wee mmadụ karịrị mmadụ 3,000 maka na Chukwuebuka Nwonunkwo ọwụ na-emechi ọrụ na mgbede. Ị na-etipụ anya fụ igwuribe si n'ime ebe apụta ị na-ajụ ụlọ ụka dị ebe a ndị ejore night vigil maka na nke ikpeazụ a ndị Igbo be anyị niile na-echezi na ebe a ka enwe population wuzi n'ụlọ ụka. Mana ka njụọ ụlọ ajụjụ ma gwakwu na eziokwu kemgbe anyị ji wee na-arụ ụlọ ụka niile a na-arụ n'ala Igbo ka njụọ ụlọ ajụjụ onwego development batara n'ala Igbo ọkwa anyị ga-atọzie na emebe na ofufe maka na onye ọcha kwuru okwu wee sị it is only a fool that will continue to do one thing and be expecting a different answer. Ademi eme gee ntị nwanne m ịchọọ a different answer you will do a different thing. Maka na ị na-anya ka mgbe unu nke eziokwu ndị Chineke akpọghị oku karịrị ndị Chineke kpọrọ oku. Na nke ikpeazụ a ndị mekanik ekwezi anyị mara ndị bụ ndị ara n'etiti ndị prophet na ndị prophetess na ndị kpọrọ onwefa dibịa na ndị kpọrọ onwefa eze nwaanyị. Ọkwa onye nụọ dị ekwe ha anụ onye kweghị ebe ndịda na be die osiebe amachapụta sigụ na akpọ n'oku na-akpọrọ ịrụ ọrụ mmiri ọ chọba 1 or 2 ndị ya na-atọ ụkọ ọkpa ha efu nwa dibịa nje na-agba klọb na-agbara gị afa ibudo onye ara. Ọmụ saka dị na-ekwu na nke ikpeazụ a bikọz abịara m ka anyị sape ndị Igbo anya na anyị na-efuzi efu. Mana ka m gwu na eziokwu ihe na-eweta mmepe obodo ịfụrụ ụlọ ọgwụ ịfụrụ factory ebe a na-arụ ọrụ ịfụrụ ụlọ akwụkwọ ihe a bụ ihe na-eweta mmepe obodo. Ọwụ ịbịarụ ebe anyị na-akụ aka kwa mgbọsị pastọ nakpuo prophetess nakpuo prophet nakpuo ọ na-akpụ brain tim oye wepụta na program
ka e wee na-ese ndị mmadụ ego. Nya kpọọla anyị brain ahụ wepụtara anyị ka anyị esi wee wepụta ebe a na-arụ akwụkwọ, ka anyị esi wepụta ebe a na-arụ fan, ka anyị esi wepụta ebe a na-arụ moto. Ọ ife anyị need na nke ikpeazụ a. Maka na ndị Igbo na-anya bụ na ụmụ okorobịa ka ha na-arụ ọrụ. Ọ makara factory dị ka ji wee nwe opportunity na-arụ ọrụ na ọmarịcha ụmụ agbọghọbịa nọcha ebe a ha ejeghị ime hook-up. Maka gịnị? O nwere ebe ha ya arụ ọrụ. Anyị wee na-ayọ ndị ọgaranya niile nọ n'ala Igbo, biko operation bring your factory home. Ọ bụrụ na ịrụba factory n'ala Igbo ka e webe ndị mmadụ n'ọrụ, ka oshi na mmanya niile anọ n'ala Igbo ka ọ na-anọ n'elu ụmụ okorobịa aka dịfa n'ọrụ. Ka o esi nweta ije pịba laptọpụ pịba kọmputa zubo oshi. Kedu ka o esi nwe obi ije nwa mmadụ aka na akpa iwe ka ọ dịrọ? Maka na o nwere ife ọ na-arụ, ọnwa kwa ọnwa akwụọ ya ụgwọ, ego a na-adị ya n'akpa. O nwere ife ọ chọrọ ime ome. E wee na-asị Chineke nya nyekwa anyị mmadụ dịka His Royal Majesty Ebuka Ọnụnkwọ. Ọnwụ na ha ruo 100 pieces n'ala Igbo ka ngwụ na eziokwu, ala Igbo alọ London. Hapụ ife ndị Southern Governors na-ezuzugharị n'ala Igbo, hapụ ife ha na-ezuzugharị na-anafụsị ndị be anyị. Ọwụ ihe niile ka gọọmenti ya emere anyị, ndị be anyị akpataghị ego. Si were ego alụọla anyị factory, si were ego alụọla anyị indọstrị, ka ụmụazị be anyị nwebe ọrụ, ka akwụsị ịgbakasị ahụ na-ele a na-eje obodo oyibo. Ka m gwakwu na nke ikpeazụ a, ana niile nọ n'ala Igbo a na-egokpokwa ya egokpọ, maka na ụmụazị chọrọ ebe ife ya adịrị ha mma ka ere ejebe obodo oyibo. Ijezi obodo oyibo chụtazie ego ahụ ị ya achụta, batazie ole ebe ya arụ ọrụ ahụ ị chọrọ ịrụ. Nnekere na anya ka ụnụ fụ ka factory ha na anya ụnụ afụ ka a na-arụ ọrụ, a na-arụ a na-ebupụ. Mana o nwere ofufe na-ewute m na nke ikpeazụ a, maka na a sị na onye ama ha dị ile na nna ya. Mmanụ a na-arụ kịta mitiri international standard, mana ndị be anyị ọ na-afịa ha igwe. Ịpụọ n'ilo ịfụ ka trela na-apụ. Nke izi pụọ njụọ ya ebe ọ na-eje Sokoto. Nke ịbụọ ọ na-eje Gombe. Nke ịtọ ọ na-eje Niger steeti. Wee jụọ kedu nke na-eje Imo steeti, kedu nke na-eje Abia steeti, kedu nke na-eje Enugu steeti. Asị na ha na-abịa once in a while, mana nke ndị Hausa na-abịa ọpụkwa ọpụọ. O wee wuru gịnị? Ndị be anyị apụghị ife ọma na be anyị ọjọkwakwanụ. Anyị eje na-ego mmanụ ndị ọcha na-agba anyị na nke anyị, mana nke anyị nwere n'ọkpa nta na be anyị mara ezigbo mma. Meet international standard ka ife mere na ya kwalite. Ọka nwanne rigota ọwụrụ ife ndị mmadụ na-ekwu. Ọ jọgbukwere udere na njọ si karịa nkakwu n'isi. Ka anyị patronize anụ Seahorse oil, mmanụ niile injin na-eyuzu n'elu ụwa a na-arụ ya ebe a. Onwe mmanụ ya asị na inidiri adịghị ebe a asị. Ndị mmadụ nyere testimony oge m gbara n'ilo na-ajụ ajụjụ ọnụ, ewesi na Seahorse wụ ọkpacha nje. N'anya efu na onwere ka anyị esi wee go machines niile n'ebe a nọ na billions of dollars. Ha nche niile were na-arụ fake. Ọ dị impossible. Ọ dịrọ possible. Ife niile n'ebe a tested, trusted and guaranteed. Ị na-anya efu na machines karịrị akarị. Bịanụ ka anyị patronize nke anyị, maka na nke ahụ nke anyị, nke m wụ nke m, nke ha wụ nke ha, nke anyị wụ nke anyị. Bịanụ bido tata gobeze Seahorse oil, maka na onye kwuru okwu wee sị na obodo nwa ahụ agbụọ ifefa ji dị ebube. Ị mara na nke obodo ahụ aga. Onye gburu nwa dibịa na-agwọrọ ya ọgwụ marakwa na echi ka dị. Onye aṅụ na oyibo na nga anabe. Ogologo kwado ọnụ ka mgbede. Ọmụọ Awụsa kadinal na-ekwu, biko kpara m aka na siabọtị ka ozi arụ ụwa niile ntị, maka na Chineke azago ndị Igbo ekpere. Chineke emechago ife niile o yi emere ndị Igbo, n'ọkwazi ndị Igbo imere onwefa nke fa kwesịrị imere onwefa. Ekerekwa m unu. Wonderful people, this na wetin we need for Southeast right now. If you are thinking to build outside Southeast, that your investment, if you lose am o. Build am for your village. You dey hear me? Build am for you. Nobody go develop your village for you. Now you go develop your village. I be one more people from outside they come buy your village finish. If you come outside talking digit, they tell you say they outnumber you for inside your own village. So see wetin this our brother do for inside this place for Zobro. See how people are busy working. Do you tell me that those people there now will have time to think of crime they want to commit or something evil they want to do? No. This is the cry of Mazi Nnamdi Kanu, and I be that way they see there. For us to protect our own, build our own, our people fit get wetin they do. Now I be waiting Mazi Nnamdi Kanu. That's the reason why that man dey inside that place today. Because in come outside, I can tell Nigeria government say, if you people don't want to give us access to the things that they want to do, okay, let us go and start building and plan our future. The federal government say no, you are going nowhere.
is a terrorism can child, is this one, is that one, because he ask for the freedom of him own people, so that this country wey you dey see go full everywhere for inside southeast. But however, e don be as e don be. So this company wey you dey see like this now, na oil na dey do for inside that place, as I don talk am before. You see how everybody is busy working. So if they tell you say this country dey for Anambra, you go believe for Zobro na this thing dey, and more is coming to southeast. So bring your own investment, bring your factory back. Operation bring your company home. Operation bring your factory home. Abuja is not your land. No matter how rich you think you are, when they remember you, when these people remember you, you know see wetin dey do that our brother for inside Abuja, worth millions. You know see the one now, landmark, wetin they wan do now for Lagos. And do you think that your money is bigger than all those people money? Do you think that when they remember you, you can stop them? You cannot stop them. So my people, please make una rethink. Our billionaires, we respect you guys so much. Please bring your investment home. Employ our youth so that crime go. Share this video, please.